Sister, I have a question for you. Okay, gwa me your question. Gwa m okwu ka nụrụ na ntị ewu ọfịa. Ngwa gee ntị na question ya ebe a. I have a question for you. If your wife leave the kids for you, that is Saudi wife, leave the kids for you and run away, should you throw them away? Ọkwa ajụjụ nke izizi. Should you throw them away? Ma ọ bụ na Saudi nwaanyị anụmanụ nwaanyị obodo lapụ ụmụazị gbafere ọsọ ma ọ ya atụfu nwa nwa atụfu. The question o nke bụ ọsịsị ya m sị m, and those your sisters, that is, those our women at home, are they the best? Do you know when you are going to die? Ma ụmụ nwaanyị be anyị ma fa bụ the best. See, guys, gị nwa bụ nwoke nya nwa bụ nwoke na ọ bụrụ mụ abụrụ nwoke nya nwa bụ nwoke mịa ma mbọsị ọ ya anwụ. Okay, nia ma bọsị ọ ga-anwụ. Nke izizi ọ sị m na ọ bụ na nwaanyị gị anụmanụ nwaanyị obodo lapụ ụmụazị gbafere ọsọ because fa na-anwụsị n'afịa ọkwa pịa ịnụ na otipugo lapụrụ ịnwa jewalụ. Yes, ọ lapụrụ ịnwa jewalụ ị ga-etufu fa ọkwa vidio m mere maka ndị asịrị ọ kọmentị na ọ de meseji ya na onda vidio m mere ebe a sị na o nwere ndị be anyị nwaanyị farapụsịrị nwa fa na-azụ anabayarụ. So ọ sị m ọ bụrụ na ọ lapụrụ gị nwa nwaanyị gị lapụrụ gị nwa ma ihe etufu nwa nwe etufu. And again na ụmụ nwaanyị be anyị na-ekwu okwu ma fadị ọfa bụ the best. And again ma what of nyanwa ọma mgbe ọ ya anwụ because onye nwa ya anwụ na ọ bụrụ m abụrụ m nwoke abụ m nwaanyị ịghọtago. So ajụjụ a na-agalụ nwoke ọ sị na ya ma mgbe ọ ya anwụ so o filu n'ime ndụ ya na ya anwụbagokwa ịghọtago na ọnwụbago. So and ọ bụ that's nwaanyị obodo anụmanụ nwaanyị obodo ya na ya na-abụ bi bụsịrị ya nwa lapịa jewarụ ma nke ọ mụrụ ya ma nke o du wee bịakwutie lapụ nwa nwụrụ afịa jewarụ because ofu amụ a na-ezuru nwaanyị obodo. You don't try nwaanyị obodo ọ bụrụ ka o kwete gị ka ọ bụ na ọsọ gị nwa bụ isi na ọbụ ya nwoke ka ị na ibu die ọ bụrụ sa amụ ịkọ ya n'ala starting when so mgbe o ji wee lajuo amụ gị afụ na ike amụ ya that is no bụ gị gị nwa na onwe nkwa ike na-alakwa nwaanyị ọzọ nwaanyị befe ọzọ mana ya nwa na onwe mgbe nke ya agbụla na ọyala ijewalụ nwụrụ afịa sonye isi n'ọfịa wee lapụrụ anụmanụ wee na-asị m ọ lapụrụ ya nwa ma ọ ya etufu nwa nwe etufu. Nwaanyị be anyị na-ekwu okwu ọnya ka mma ịma bọsị ọ ya anwụ. 3 questions at the same time. So ka nsa gị ọ lapụrụ gị nwa ewu ọ lapụrụ gị nwa ịnara kpọrọ nwa a jee kpọsara ya ndị moderate baby abịa kpọrọ dị nwa ọ chọọ befa ije ịkpọrọ ya na club ọ ịkpọrọ ya na street mara ebe o si wee ya pụta o je kpọtasịzi ebe ọ dọsasịzi ụmụazị kpọtara izuwa ma nke odubịa zụwa ma nke emụrụ ma nke ị na-amakwa ma ọ gị nwa mụcha fansi otu ọ na-eme piompio ifugonien onye lapụ nwa jewalụ sonye isi n'ọfịa onye ka asị gị nwa ị na-azụkwa ọbụkwa imekwa na ọ bụ nwa gị o ine na-ekwu ya nene na-azụ onye lapụrụ nwa je tie isi n'ọfịa mara ebe o jere ka ị na-azụ nwa ya na ụdị na ọnwa gị o nwekwa ike ọ bụrụ nwa ya ọ na-akakwuyalị na iwere ego ọ na-atata n'afọ ụgwọ 200 rand ka ị na-emete ị na-ede mara ego na ọ bụ na be anyị idebie 1 month ihe ejiri etukọ ego wee gote ife mee investment na be anyị iwere na-azụ anaba anyị alụ ị na-amara ma nwa gị nwatakịrị anụmanụ ewu nwaanyị obodo sonye isi n'ọfịa izubịa isi ma ihe etufu ewu ihe etufu na ihe etufu ji eme gị ma ọ bụla ya ma ife ihe etufie nụ makwa ife ọ debere ihe abụ that is ntaramahụhụ that is ọ kpodoghị n'obe fimotu esi ekpodo Jizọs Kraịst n'obe ka ọ kpodoghị ife a ọ kpodoghị n'obe banye lapụrụ ya ụmụasị ọ bụrụ na ibu mara ife iduru ụmụasị ya jee dukwa ụmụnne fa onwe onye ịmalụ matara onye ọ bụ si ya biko ya bịa duru nwa pụa o jekpọnye chụwa esebefa jekpọnye ya o kedogoghị n'obe that is ọ kpodoghị n'obe na-azụsị nwa a na-ata afụ ọ na-enwekwa ife ị na-eme na sit ị na-ekwugharị na-adọ ndọkịrị ndọka ịdọta 100 rand a day 200 rand a day or 500 rand a day were na-azụ nwa a anaba ya ọ na-abụọkwa n'ọnwa gị o no the funniest part bụ na ọ bụrụ nwa gị bụ ife a because onye lapụrụ nwa asọ isi n'ọfịa gosi na nwa ọ mụrụ ebe a bụrụ gị nwa nwee
ị na-azụ ya. Nke bụ isi ma ndị be anyị ọfa the best, ndị be anyị bụ best, ndị be anyị bụ best iji compare nwaanyị obodo. Yes, number one, nwaanyị Igbo bugodo nwanne ya nwaanyị, ọ bụgodo na ọ bugodo onye that's of wepụgodo nke ma nwunye gị ka ọ ya nwaanyị. Nwaanyị Igbo gị na ya na-asụ ofu asụ bugodo nwanne gị number one. Ịghọtago? So anything ọ bụla o mere ala gị ọ nwanne gị ka ọ bụ. So nwere ebe ihe ejizi nwaanyị Igbo compare nwaanyị obodo na ala na-apụ na ị na-ewetara m comparison na my platform. Ala na-apụsị unu ncha. Then nke ịtọ isizi ya ma ịnwụwago, maybe ịnwụbago wee na-azụzi anaba ya na-abụrụ ọbara gị. Yes, maka na ị na-ekezi n'ọnwụnwụ, ị ya anwụzi echi, or ị ya anwụ in 5 years coming, or maybe if feeling na ihe ruru 10 years coming ịnwụọ, izubazi anaba ya na-abụrụ godo ọbara gị. Hey, azịgbakwa gị. Izubazi anaba ya na-abụrụ ọbara gị maka na ịchọba gị ịnwụ, ya sokwa gị ebe a.